ụmụnne unu fụkwa nke na-afịa ọnụ na nwa 13 years mụrụ nwa mama ya amakwanụ na ọ dị ime tilile afọ alụsibie ike ọ na-ebe akwa eduli eju ụnọ ọgwọ wee bụ ụnọ lebọ na-emekwana ya ịma onye a mbịa kọchala ụnọ akụkọ maka m nwaanyị ọ na-achọzi graduate ọmakwụ na ọ dị ime ọkwa ya ka m kọcha ụnyaa ofu nwaanyị be anyị wee bịa gwa m sị m na ihe a mere onye Igbo be anyị nwa ya dị 13 years mụrụ nwa na mba United Kingdom wee tipu mkpu n'ike si ololo o wee sị na mamụ ya nọkwa na mamụ ya amara atụ onye ime n'isi ya na di ọlụ kedu onye ga-akwụlụ m bil kedu onye ga-akwụlụ m bil a na-eme ụfọdụ di na nwunye na-eme competition onye ga-akpatakali n'ego ịmaga ụfọdụ arapụ ụmụaka especially ụmụaka lụrụ ihe dịka 5 nke ikpeazụ luo 5 ụfọdụ ha bịa kpọchie ụmụaka n'ụzọ wee pụọ ọlụ papa amapụ mama amapụ a sị na a na-achụ ego ị na-achụ ego ndị mmụọ kọ nke ndị mmadụ ụmụ gị kapeti mpe mama ama mpụ papa apụ ofu onye ga na-anọ n'ụlọ ka esi eme ebe a na-esheduli ya ọ bụrụ papa ọ na-alụsi ike mama eje mgbe papa ji adị off onwe mgbe papa ji adị off 2 days in a week papa na-adị off ụfọdụ kwa ọ bụrụ mama na-alụsi ike papa ejekwe ọrụ 2 times in a week unu ga-egisi ike kpaa ka unu si gaa na-spend ego nya onye ọbụla unu na-emekọ ego ọnụ ọ bụ competition nke ma onye kpata otinye na akpa ya ọ dịzị aka di na nwunye abụrụ ofu normally di na nwunye kwesịrị ndị na-emekọ ego ọnụ so that ka ọ ghara itinye unu na competition ka nje chụba wee netebe onwe m ka nje chụba wee nete ndị be anyị mana unu kwesịrị ịkpa onye na-akpatasi ego ike onye nọ n'ụlọ eje ozi ọ nọkwa n'ọrụ maka ị na-efiche na-esi na-enedo ụmụaka anya ịnọrụ n'ụlọ ọrụ gị buru ibu ịbụ nani ịbụ klina ịbụ onwere ihe eburo ịbụ kuku so ọrụ gị sikwere ike so onye na-ejegodi ọrụ o kwesịkwa inete gị ọ bụ ndị bụ unu o kwesịkwa inete fa ịghọtago so mana ka o si na-edi unu na-ama na-eji onwe unu ma unu eje na-emebe anya ukwu tilile ụmụ unu etoche maka ụmụ unu mebinere unu ọ bụ ihe ọjọọ nya unu gba nnukwu lose and the society gba lose maka faga na-akọskwa nuisance na society maka ụmụ gị bụrụ nuisance na society ifugi ịmara ihe ụmụ gị na-eme ma ije bọọlụ ka anyị kwụsịnata na oke ọchịchọ ihe emechi kpata ihe ị na-achọ mana ka ụmụ gị too enwere nne na nna n'obodo oyibo enwere med and ihe adị na-arapụ kebe n'aka med unu ga na-anọ kebe chimchim papa anọrọ mama anọrọ papa anọrọ mama anọrọ ọtụtụ especially ndị single mother ndị difa gbarapụrụ ma ọ bụ ndị jos mụọ nwa ịma na ụfọdụ nke na-ewuzi kịta single mother association onye tolite ọ bụ na ọnụrọ di kama di ga-awụ ya nwa awa ọnya o jee mụrụ nwa debe mụọ nwa na-abụ ịghọtago ịbụrụ single mother na ọ na di gị gbarapụ gị ma ọ bụ na ị decide ịmụ nwa inete ụmụ gị anya maka ụmụaka ụfọdụ si na windo mapụ nene na United Kingdom fa anaghị enwe balcony front and back any other European country na-enwe balcony front and back ụmụaka mapụgodi fa ama jim na corridor mana United Kingdom ka mkpekpe nke fasi wee dị onwe ka fasi wee dị esili ụlọ fa ọ na-afịa arụ ifu ụlọ nwee corridor front and back ụfọdụ onwe so n'azụ ma o nwene n'iru ụmụaka wee si ebe ha mabụkwanye ụmụ anyị bụrụ ihe mbụ anyị ga na-enekote maka ụgha anyị afịa ọghọ society go everywhere ifuge nwa dị 13 years nwa onye Igbo be anyị tụọ ime mụọ nwa o nwekwa papa o nwee mama mama ya mara na ọ dị ime afọ wee lụsibie ike ọ na-adị mma ihe na-eme ihe ya na-apụta okwu onye a nkọcha nke a ka mmadụ bịa kọọlụ m ndeewo na obiko kesaa enyi ka emesịa